Which have no hope. For if we believe that Jesus Christ died and rose again, even so, them also which sleep in Jesus will God bring back with him. For this we say unto you, by the word of the Lord, that we which are alive and remain unto the coming of the Lord shall not prevent them which are asleep. For the Lord himself shall descend from heaven with a shout, with the voice of the archangel, and with the trump of God, and the dead in Christ shall rise first. Then we which are alive and remain shall be caught up together with them in the cloud to meet the Lord in the air, and so shall we ever be with the Lord. Wherefore, comfort one another with his word. Praise the Lord. Hallelujah. Biko anyị chọka anyị si n'ebe anyị wụla onye nwe anyị kpọrọ ya Job isi 14 amaokwu nke 5 na nke 6. Akwụkwọ nsọ si na onye ọbụla Chineke kere na ndụ a na ọ karịa akara ebe mgbe ọ ga-ejedebe. Eziokwu na anyị nọ n'ụwa ọtụtụ mmadụ na-adị na-achọ ka ha fọ ọsọ mmadụ ka o jedebe n'ebe ahụ abụghị ebe Chineke kara, mana nke Chineke ekweghị ka o mee anaghị eme. Enwe ọtụtụ ndị gachara ụlọ ọgwụ dị iche iche, enwe ọtụtụ ndị achịka akwachigo ụlọ ọgwụ ha warukwu ha nata maka na Chineke akpọbeghị oge ha. Na Chineke kwere ka nke a mee ọ maka na ọ chọrọ ka ọ hapụ ka o mee ya. Ma anyị na-akasị ezinụlọ o metụtara, na-akasị mmadụ niile, anyị niile ndị ọnwa metụtara, ịmara na Jehova bụ Chineke hapụ ya ka o mee for a purpose. Ọ lahụ n'iyi onye nwaanyị kpọrọ ya. Anaghị mara na akwụkwọ nsọ si na mgbe opi ike ga-ada
amaara m nwaanyị a, amaara m onye ọ bụ, amaara m site na amara Chineke na ọnwụnwa Chineke. Akwụkwọ nsọ si na opi ike daa n'oge esi n'ụra ya ahụ teta, na onye nwaanyị ga-akpọli ya, na anyị onwe anyị ndị dị ndụ ga-esokwa ya bụrụ ndị akpọli. Ya mere ọ sị ka anyị kasie onwe anyị obi na nke a. Sọnde, nwanne anyị dị Sọnde bụrụ onye akasiri obi. Mommy, my deaconess Beatrice bụrụ onye akasiri obi. Ndị niile ọnwa a metụtara, ma ụmụnne ya ma ụmụnna anyị ndị ọzọ ma ndị ezinụlọ a, biko bụrụ na ndị akasiri obi, n'ihi na anyị maara na nwanne anyị alahụ n'iyi. Jehova kpọrọ ya, Jehova kpọrọ ya. Ọ bụrụ na anyị gbaa nke ọma, anyị na ya ka ga-afụ ọzọ. Praise the Lord. Ka onye nwe anyị gụgwụ anyị niile obi. Anyị anaghị asị ka onye nwe anyị nara mkpụrụ obi ya, maka ọ narago eri kemgbe. Ka doro anyị anya, anyị site na amara Chineke, mgbe opi ike dara, ma ọ bụrụ na Jizọs abịa, anyị na ya ka ga-ezutekwa ọzọ. Praise the Lord. Ngwa ka mkpere ezinụlọ a niile o metụtara. Nna anyị Chineke anyị, ana m eguzo n'ikikere nke otute mmanụ, ikikere nke ọkpụkpọ okwu, na-ekwusa na ọnwụ ike na ọnwụ mberede agaghị abịakwa n'ezinụlọ ọzọ. N'ezinụlọ na-aba, n'etiti ọgọ na-aba, n'ezinụlọ Elder Donatus nwoke abịa, n'ezinụlọ Eke Nnadịka ọ Fred Nnadịka, n'ezinụlọ a niile na ndị niile o metụtara, anyị ekwubi okwu. Chineke ka taa bụrụ mbido nke ihe ebube, na agaghị enwekwa ọnwụ ike ọzọ n'aha Jizọs Kraịst. Nna anyị arịọ gị ka isoro anyị kwuo enough is enough. Ka isoro anyị kwuo in these two families, never again. Ọbara Jizọs Kraịst. Ma ndị si esi bịa, anyị kpuchie ha n'ime ọbara Jizọs Kraịst. Onye nwaanyị were chesi ọnọdụ dịka oru gị na-ezuru ike n'obi gị. Onye nwaanyị, ụmụ ya dị n'aka gị, di ya dị n'aka gị, were chesi ọnọdụ, chekwaa ha. A ga-akọ akụkọ ọma n'isi ha, agaghị akọ akụkọ ọjọọ n'isi ha. Anyị ekele gị Chineke n'ihi na ịzara ekpere n'aha Jizọs Kraịst bụ onye nwaanyị. Nna eguzo m n'ikikere nke okwu Chineke, edo m ili ya nsọ. Grave, you are consecrated to be a resting place in the name of Jesus Christ. Father, I declare that nobody is permitted, no force, no altar, no demon is permitted to use the face of our sister, your daughter, to attack anybody in the name of Jesus Christ. And nobody is permitted to use the sound of this grave in any form or shape to do anything harmful. In the name of Jesus Christ, you are consecrated to be a resting place. Yes, sir. In the name of God. Exactly, that's your punishment. Jesus ekaide uburuburu ọchịchị dị iche iche na-agba n'ụwa jọna mba n'ọhụụ anyị agaghị Can you have announced and welcome
Ghana. Therefore, we look at the projection. I don't see you. That pillar was there. At the time, I'm good. Planning house.
Chinemeze
Come on,
You can then go. Hallelujah. We will use the system of the Full Gospel Business Fellowship International. They say they are eating and talking people. So while you are eating, we are praying. So wherever you are, when we hear the time, you should respond with amen. You say amen. Then if it will be possible for you, depending on what you are doing, you can give us just few minutes to say this prayer and you continue what you are doing, especially those that are walking. Praise the Lord. Christ's name we are praying. Everlasting God, eternal King of glory, we want to commit this family, the family of Elder Donatus,
and Beatrice, Wokabia, and Intabia, into your keeping, into your hand of protection. Father, we pray once again, as we have prayed before, that henceforth we are standing by the authority of the Lord to declare, never again shall there be a such heartbreak as untimely death. In the name of Jesus Christ, celebrated the person alive. In the name of Jesus Christ, everlasting God, we thank you. We cover the entire family with the precious blood of Jesus Christ. Father, we are praying for all the visitors, all the friends and well-wishers that have gathered here. Progress, success, prosperity, security, and safety is our desire from you, Lord. Let your name be exalted. Take absolute control. We bless everybody here, Lord, and we pray that your name and your name alone will be glorified. For in Jesus Christ's name we pray. We cover ourselves, we cover these prayers, cover everybody here with the precious blood of Jesus Christ. Thank you, Father. They have presented so many things to us. As we eat and drink, we pray that you bless them and replenish their pulse. For in Jesus Christ's name we pray. Amen. God bless you. I can alone be preaching. I spoke to every attack and couldn't deny Jesus. Yes, welcome so much. I know about the room. None. I don't mind making a family and the preacher. In I have not ever made to go the preacher. I can support and dine of the family of Nadeka. I saw the casino. If I may room to Talan. I can imagine that about that. I think going over naturally. Yazelo. I need to go with, I need to go with, I need to go with the kitchen is there. Yes, I can appoint honorables. I am upon honorables. Can't go about that. Honestly, Mama, I want to know the I know that I I told you who are done, who are going out of the Asia. I welcome. I said, no, who do you ever attack and community and Monasa Jesus? Yes, because I didn't take this part, I didn't record, I didn't talk much. Yes, I can do one now and make full man our condolence table and the good from the Canabata. Yes, our condolence table and the good parade table and upon a penny at Tata. Kind of Maposi and a penny. I see a giant coma, also, I forget no, Honorable Makinja, no. Yes, I can about
Honorable
Yes, I'm a papa. Look at madam. I'm watching. I said no. Mayor. Odogu nati. Odogu narani. Odogu nati. Odogu I said no. No, Mayor. Takapan. I said no. Yes.
Thank you.
I go do am back. Daniel, you are the best. Open us. On around Henry Achebere. Hey, over the book, Mother Battle. Daddy, you are highly welcome. Henry Achebere.
no, no. What's the kind of thing? Never thought I did hear I can do. I'm the actual, but no, that's how you are called. I don't know whatever. I'll go wrong.
No,
If I